ọ bụ na Chineke gọzie gị n'ụwa dịka onye Igbo, buru n'obi na ọwụ maka ịkacha mara ihe, maka onwe ndị ma ihe karịa gị na-agbakwala mbọ, ha gbala mbọ mana ha bịara uwe ogbenye, maka ogbenye dị mbụ adị. Ọ dịghị ezinụlọ ogbenye na-adịghị, ọ dịkwa n'ihe ezinụlọ ọgaranya na-adịghị, mana ihe mere ihe ji na-esiri Igbo ike wụla esemokwu dị. Isiokwu m n'ụbọchị nke taa bụ akụrụ ụlọ amara onye kpatara ya. Okwu a dị omimi. Ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Ọ Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wụla izu ka mma na nneji. Na gị siri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ. A na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị n'ime Ọmahịa n'obodo nke Chineke. Akụrụ ụlọ amara onye kpatara ya. Ihe mere ndị Igbo ji mewe njem n'isi mbụ na ndị Igbo matara na onye njem ka onye isi awọ mma. Ọ na Second World War ka onye Igbo gara aga mata na Jerusalem awụdịghị elu lọọlụ obodo mmadụ. Na ọ na-emechi bọọlụ onwe ndị na-esekwele pensụl n'isi ụtụtụ na Jerusalem. Ekelere m ọha nweze, ekelere m Igbo Igbo, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpaakwụkwọ ji ọfọchi ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ. Akụrụ ụlọ ihe ọwụli kpatara dịka mmadụ n'ụwa a ma iwerughị ya ezighị. Ọ bụrụ na iwepụta 50 bilion rụọ ụlọ na mba, ma ụlọ nke nọ na ama nna gị, n'okwu bekee, home is not where you live, home is where you belong. Ihe ọwụla ihe m chọtara na mba, o kwesịrị ịrụ ụlọ. Maka ọrụ ụlọ a ga-echi echi, ọ ga-adịrị Igbo la mma. Chineke gọzie gị ga-abụrụ ọgaranya n'ala Igbo. Gbalịa la akụ ahụ gara eru ụlọ, ọ dị mkpa. Maka na eri akpatu ngaji ọbịa bụ ụtọ ụmụnna. Ọ dị gị n'aka weta nye. Maka ọtụtụ ogbenye ha nwere obi inye ma ọ dịghị ha n'aka, mana agụụ ọ dị n'aka, nyedu ụmụnna gị ka ọ dịrị gị la mma. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mmanụ.